Ihe arụla ovu onye n'imebe. Uju, ekwere m nka. Ana m arụ ofu. Onye furu ife dị mma, m ga-ekporufa ncha. Maka na nka inekwu anya n'ukwu. Ọ bụ ukwu vovo. My brother to get love is just no daisy. Now for God, not true love no she sister to get love is just no daisy. Oh, what ya no can Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, oh, Ije Ihunanya. Ndị Igbo ekene m unu oyi. Ụmụ Igbo ekene m unu. Ụmụnne m, ife anyị nọ n'ime bụ Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nwa nọ na YouTube, Facebook, Instagram na TikTok. Ife anyị na-eweta bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-avụrọ di ma ọ bụ ndị na-avụrọ nwunye. Vabịa n'Ije Ihunanya, fa nweta di ma nwetakwa nwunye. Nya bụ onye ọbụla sonyela anyị, gbakwala n'ijeve na YouTube anyị o, Ichaka Studios. Unu sonyela anyị na ya. Onye ọbụla chọkwa alụnụ ka ọ kpọta anyị akpọta na anya n'ive onyonyo ihe avụ akala ekwentị anyị ịkpọrọ anyị aiza gị. Anyị edelu gị mbọsị ihe abịa eme gị njikọ ịbụrụ nwoke ejikọ gị na nwaanyị, ịbụrụ nwaanyị ejikọ gị na nwoke. Chetakwanụ, Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nozukwa n'ebe niile na social media. Deje niri nne. Nna anyị ukwu nọ m n'aka nri. Kedu kọwakanala anyị onye bụ maka na ịbịawo n'Ije Ihunanya anụnwa ugbolo mana ịchọkarụ onye balaga anya nke ịtọ ka ị na-abịa ibe. Kọwakwala anyị onye bụ. Afa m bụ Elias Ude Igbo na-ekwu. Ọzọ ife mere mma nke mbụ na-adaba nke dị n'okpuru ọchị ụzọ ụwa nke dị n'Enugu steeti. Ekene m. Deje. Ụmụ agbọghọ nọ m n'aka ekpe. Unu abụwo na onye anyị na ya na-emekọ ife abụrụ obele mmadụ na-akpụ mmadụ. Ọzọ ife emeli mma na-adaba chief ka ọ bụ. Nke nọ m nso, kọwakanala anyị aba gị. Afa m bụ Chika. Onye ebee ka ị bụ? Ahụ m onye Nnọkwa na Anambra steeti. Arọ one ka ị dị? 12. Arọ 12. Yes. Ya 20 years. Yes, sir. Nne m, onye kedu aba gị? Afa m bụ Chinaza. Abụ m onye Ika North East Delta State. Arọ one ka ị dị? Abụ m arọ 12. Ede arọ 12. 20. Nya 20 years. Ada, kwuo nke gị.
Aha m bụ Nwaada Oluebube, abụ m onye Enugu steeti. Adị m ahụ 20. Ife unu tụziri kịta bụ ka unu meghelie arụ. Unu mali ụdị ndị obodo unu ji emegheli arụ, tie ọkpa n'ala, gbaala anyị egwu, unu na-enye njem. Nwa agbọghọ Chukwu kelee mma, nwa agbọghọ Chukwu kelee mma, gbaali n'anyị egwu meghelie n'arụ na unu na-achọkwa n'ibi. Na ezigbo mmadụ ji anụ unu na ọ na-ekilikwe n'unu meghelie n'arụ. Ogene ụmụ agbọghọ ndị a ozieni. Chief. Ọkwa ọzọ ife emeli mma. Ọmụọ. Ihe etikwa n'ọkpa n'ala, ife na-ekwu wee na-adaba. Ọzọ ife emeli mma. Odogwu. Ọzọ ife emeli mma. Mmanwụ. Odogwu na-epe mpe. Ife nwoke na-eme dị ya n'obi. Oke o si mee. Nwoke ka nwoke ra na-ede. Nọkwa ife nwoke na-eme. Nọkwa nya na-ede. Ọzọ ife emeli mma. Elutewo. Ogene. Badokwe. Na-eme ọkwanye mma na nkụzi a ovu unu atụgharịzịa unu wee bụ onwe unu. Tụgharịva ọzọ ife emeli mma tụgharịkala ka iwere anya bụ. Uju kịta ka ị bịa. Ife m na-achọ n'uke enu nekwana ya n'uke ana. Ngwa badokwu ya. Ọzọ ife emeli mma ekwuru m mbụ na-ebiawo mbụ bịa abụọ sị na ife ewetara gị na ịchọrọba. Kedu ka iji bụ ụmụ arụ ọnwa, ụmụ asa, ụmụ ọma ihe arụla ovu onye n'ime be? Uju ekwere m nka ana m arụ ofu onye furu ife dị ya mma m ga-ekporufa ncha maka na nka inekwu anya n'ukwu obi ukwu vovo ma nni nwa ha ncha adị m arapụkwara ya mmadụ sọsọ m ga-ekporu maka otego nchọbara. Ọzọ ife emeli mma ka njụkwa ịnụkwali nwunye? Anụ m nwunye mana ọkago. Ụmụ akwụkwọ atọ dosi n'ala metụ ya aka ọkpọgo nkụ na ụmụ pino ihe ga na-enye m ọbara ọnụ ụgụ ije kparị ya ime nwa mmiri ọkụ itinye n'arụ arụ a na-adịghị mma. Ịmakwa na nke kacha nke bụ na ihe m ji bụrụ mmadụ ọ dị ekunizi ọtọ mana ụmụaka ka m fụrụ ha kịta ọkwụ kịta na-eje ka anyị anaba ọkwụ kịta nekwe ihe a nji etu a ka o si kwụrụ na ọka anyị anaba taa bụ taa. Ngwa chekwele ọzọ ife emeli mma esi na ndị nwa na-ebulụva n'anya na ọva na-atọ ka ihe ekpo na ije eduru ovu ọnya. Kedụzi ife ị na-alụ gbakana anyị ife ị na-alụ? Ihe m na-alụ bụ ọrụ ugbo ka m na-alụ. Anyị nwere ana anyị nwere karịrị akarị na ihe ga-eme bụ na etu a ha si wee nọdụ m ga-esi etu a kee ha ana nkenye onye nke ana nke ya ọ bụrụ akpụ ọ na-arụ, nkenye onye ana ọ bụrụ ji ọ na-arụ, nkenye onye nke ọzọ ọ bụrụ akịdị ọ na-arụ. Nya onye weta ji onye weta akpụ onye nke weta akịdị anyị a na-erikọ na were nri na-emefe arụ dịka ndị anụnwa pesiri mpe ihe ha rie ezigbo nri ukwu ha zaa ewee zụọ ukwu ha zụọ anụ arụva fụ ebu ibu. Anyị aghọta ọkwa n'ibe ị na-eje ka anyị jụkwa jụzi anụva malụ ma achọkwala gị nọ nke ịchọlụva mana anyị akara malụ ma achọkwala gị. Nne ngwa kedu ka iji bụ ọzọ ibe emeli mma? Ihe nke pe onwe ya
Dịka esi wee kirigo nwa. Ya, wee kwụsị m dịka nsi wee mma nnọọ. Ebunyezie m. Mpa. Hezi fight. Hey, ihe ọnwụ a ngosi ya, ọ bụ ezike na ebe ahụ, kiọta. Ya dịka nsi wee mma nnọọ, ihe nchọ fresh blood. Kiọta. Onye ọ na-abụ afọ dị mkpa afọ ogologo ime ya, kiọta. Mana nwa ife njikwa ya eme o, mba, ọhọkwa m. Mba. Gbadie. Nne. Ọ sịkwana n'Igbo adazi elu bụkwuola adazi ala. Kedu ka iji bụ nyanwa na onwe? Agwara m gị na achọrọ m nwoke dị ụkọ, nwoke toro ogologo, maa mma. Mana nyezi m papa, onye tọrọ nna m ochie. Kedu ihe m ga-eji? Oke, ọ sị njọs kirigodo m. Ọ sị na aya m akọ ugbo. Ana m akọ ugbo na be nna m. Nke ugbo na be di m. Mba na ọ. Nye ịma ihe anụrụ ya. Mba. Okay. Ndodi. Ngwa, Ada. Ukwuo nke gị. Ka amalị mọ gị ka ọ ya adabalị ka ọ nụba gị ka o dulu gị naba. Nne m nke bụ eziokwu bụ na Like I could have killed a lot of people. If not, ọ bụ na ọ bụrụ maka ụdị ka ọzụzụ enye m. Mommy kekwa n'ihe bụ ihe nka negodu ai mommy meted ya onwe dị ka ihe mesi wee dị mma cha hey ebe m ga-ebido n'enụnụnụ ọ bụrụ okwu dị n'agadi nwoke ji ego n'ọpanye m ugbo ma hey nje ịkọ ugbo na this Gen Z ebe m kwesịrị nọ na plane nọ na moto nọ na Ferrari na efeyali ọ bụrụ mami nke a ya eme mami mụnwa na onye a mpa m ochie ọkwa ọnwụ mami chọsịrị ka nzaba wido na ebele nwa ma ifụla na aka mpere na-aza ya leka n'azụ gị ka mami negodu m mami ezumi ihe ji nwaanyị eme na mami ọsị m na ọ ya akpọ m nri asị gị na ọdọrọ ati ka m chọrọ ebu ọ kakwa mma onye isi lọ wee like dị ahụ na ndị biko mụ ha like kwa nwa nwunye nekwa aka m aja abụ m onwere ihe dị ya mụ na gị onwere ihe onwekwa ihe nji ga-eme nje gbadie kedu ị na-emezikwa n'iru gị ka ya asị na ị na-eme dibịa Ndị amarọ na agụụ dị n'obodo. Amara na agụụ dị n'obodo. Na-asị na-efegharị. O nwere ihe dị ka iriju afọ. Nenekwa anụ ọ bụrụkwa na unu na-ene m anya na mbụ okenye. Na anyị baa n'ebe ọ na-abụ ma na ụgụrụ na-atụ oyi. Kama adịrị ike n'enu ahụ adịkwa m ike na nke ọzọ. Na ngedegwu. Nye dị ike na ngedegwu. Kama mgbanụ ka anwa anụ ihe ji ka nwegodo anwa ihe chọzili iji ọgwụ jideve nke na-asị ka anwa o nwere okwu gasị ada ọ bụrụ na ọ sị na m esiri ike na nke nya ka anyị baa n'ụlọ ka anyị nwa nke okwulupụ papa nke ya ka m kwenyere unu si n'ike adịrọzịa mana ife okwulu ka m kwenyere ọ sị ka eje nedo eje ka eje nene unu nụkwala anyị unu anya bịara onye na-eje unu na-atọ ya abịa ka eje nene mọbịa ọnwụzikwanụ onye dị nwụrụ ọsọ gị na ya na-akwado rapụ m nwụzie ka m nwụọ ebe a ka nsi onye ya anwụ nrugoro nke a ọnwụọ hapụ ya ọmanwụ ọkụdo nsi ebe m si wee bịa wee na nsogbu adịrọ mọmi na ọ ka ijebe mana ụdị ndị a ka ọ ya agba rụọ ọrụ ụlọ ewee jedobe ha ebe a na-eneta ha anya ịma eficha ha ike enye ha nri enye ha mọmi ọka bụ nka m ọ bụrụ na ọmụ ọ ya akwụdị atụba nwa m ime mmakwụla amụ nwa ma zabazi mọmi biko mba nsogbu adịrị ya anyị echi ya azụ ịbụ nwanne ya na ndị nwe nwere onye kwetele gị anyị echi ya azụ ka anyị dutele gị ndị ya ekwete gị Uju gba mbọ mma agba mbọ mbịakwa ọzọ nọ nke nọ biko mọmi mbọsị ọzọ chọtalụ nwoke ma mma nwoke eji ego odogwu biko onye ka m achọ dị m papa biko onye toro ogo nọ ogologo ime you understand ndị be anyị
ọkwanụ n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe. Bikoni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye. Akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ. Wee tinye unu n'ive a na-eme. Unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne. Ndị be anyị, afa m bụ Elias Ude Igbo na-ekwu. Ọzọ ife mere mma na-adaba nke dị n'ụzọ Wani local gọọmenti Enugu steeti. Ihe ana m agwa unu maka Ije Ihunanya na Ichaka Studio. Ebe a ka anọ. Ana m asị ka unu nwee ike jee ebe ndị odogwu na-anọ. Nke ọbụla imepe YouTube, Facebook, Instagram and TikTok, ị ga-afụ Ichaka Studio. Ị ga-afụ ebe ndị odogwu na-anọ. Ebe a ka ọ ga-abịa imepe ifu ndị odogwu. Ndị na-eji ije odogwu ihe a na-eme, ifu ndị na-eme ihe omenala. Ebe a na-asụ Igbo akụrụ ya mmiri. Bikonu gbanụ mbọ ka unu jee.